Aha m bụ Chinwe. Abụ m onye nkụzi asụsụ Igbo na Teachers Igbo class. Aga m eji My Games app kụziere gị asụsụ Igbo. Aga m eji 15 classes kụziere gị otu esi aghọta ma sụọkwa asụsụ Igbo. Ọ ga-amasị m ịhụ gị na klaasị m. E nwere group classes na private classes. Ọ ga-adị m obi ụtọ ịkụzi gị asụsụ Igbo. Ndewo, ka ọ dị.